Igbo mụrụ nzem ọzọ ekenekwa m unu n'ụbọchị tata bụ ụbọchị orie mmiri n'ala Igbo ma bụrụkwa ụbọchị 8 n'ọnwa 7 n'afọ 2026. Gerenụ ntị ka unu nụrụ akụkọ anyị wetara unu n'ụbọchị taa dịka ọha na uju n'obi Obinwanne Igbo TV. Igbo mụrụ nzem ọzọ ekenekwa m unu wee sị onye ọbụla hụcha ntị ya ọfụma ka unu nụrụ ọkwa nke a dị oke mkpa bịara n'obi anyị n'ụbọchị taa. Ya bụ ọkwa si n'aka ndị CRC n'ịchafụ bụ nke pụtara nụ Chimefula Research Center. Ndị nke a bụ ndị na-ekwu maka njirimara Igbo na njikọ nke ụmụ Igbo na nghọta nke ndị ụmụ Igbo ga-aghọta onwe ha wee marụkwa ihe ha ga na-eme ka ha nyere onwe ha aka. Ya bụ ụbọchị ahụ ga-abụkwa ụbọchị nke ha na-akpọ ụbọchị Ikoro. Ụbọchị Ikoro bụ ife ha na-eme n'ọnwa ọbụla nọ n'ahọ. Ha na-ekwukwa na ụbọchị Ikoro nke ọnwa a bụ ọnwa 7 na ọ ga-abụkwa ihe ga-atụ ndị mmadụ n'anya. Ọtụtụ ga-amụta nnukwu ihe ya ka ha ji wee wetara Obinwanne Igbo TV ka ha wee gwa ndị ụwa site na ya bụ ihe onyonyo ha ka ụmụ Igbo wee mara na oge erugo mgbe ụmụ Igbo ga-abịakọta ọnụ. Isiokwu ha ga-eji wee kwuo okwu n'ụbọchị ahụ anyị ga-agụpụtakwa ya na olu bekee. Ha kwukwara na ọ ga-abụ Rainmaking Traditions in Igboland, History, Symbolism, Science and Tradition. N'ọ bụ ife ha ga-ekwukwa maka ya dịka isiokwu. Ndị binyere aka n'akwụkwọ a bụ nwanne anyị nwoke a na-akpọ Chinedu Agbodike, onye na-esote ya bụ Dr. Echezona Obi Agbo Ọsọgụ, onye ọzọ na-esotekwa ya bụ Chinecherem Ọnụbọgụ. Ndị a bụ ndị binyere aka n'akwụkwọ a. Ọ ga-adị mme na mkpụrụ ụbọchị 18 n'ọnwa abụọ ọnwa 7 bụ ahọ 2026. Ebe ọ ga-anọ mee kpamkpam ga-abụ na Chimefula Research Center nke dị na 25 Ọka Road beside Mandalas, Onitsha, Anambra State. Akara ekwentị ị ga-eji nwetafa na ọ bụrụ na ị nwee ihe mgbagwoju anya ga-abụ +2349045773786. ọkwa bụ ọkwa ga-enyere Igbo niile aka. Ha na-akọwakwa na mgbe ya bụ ihe ga-ebido na ngwa ngwa ọkụrụ elekere 11 nke ụtụtụ ịma na ya bụ ife ebido. Ha sị na ha ga-anọkwa na ihe onyonyo ha nke a na-akpọ Facebook, na ha ga-anọkwa ebe ahụ n'oge ha ga-ebido. Ya bụ na onye ọbụla bụ onye Igbo, ị nọ n'ala Igbo, ị nọ na mba ofesi, chebiri ụbọchị a na ihe dị iche ga-adị na nkụzi nke ha ga-akụzi n'ụbọchị ahụ. Onye mapụtara ọkwa bụ nwanne unu nwoke Maazị Ugwu Okechukwu, onye ndu Obinwanne nke ndị Igbo n'ụwa niile, ndị na-ekwu maka omenala na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo. Ebe anyị si wee wetakwara n'ozi a unu wee nụ ya bụ n'Obinwanne Igbo TV. Ndewekwanụ ka emesịa.